Unu anụkwalụ na-ahapụgo Jesco Oil ya na Reverend Sister atọje ya na ya na ọ bụrụkwa sọọsọ ya ka atọje na-atọje ya na Reverend Sister onye nke nọkwa na ya bụ mountain wee na-ekpe ekpere. Hei, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka nke a si wee mee, ka unu sokwa wee kenee Chineke n'isi Jesco Oil, onye nke ejikwanụ CEO Jesco Group wee mata, onye nke enyere afịa wee dịka Chief Sir Joseph Eze Okafọ, onye nke bụkwa na onye Ekwulọbịa na Anambra steeti, nke emelụ ka ndị mmadụ mata n'olu na 4th of August 2026, nke emekwanụ ka anyị mata na Chief Sir Joseph Eze Okafọ na o jelu na mountain ebe ndị Catholic Church nwere mountain n'Ifite Ọka nke dị na Anambra steeti, na ya bụ mountain na ọnya bụ Chief Eze Okafọ dozikwanụ ya bụ mountain ọfụma, ka ndị mmadụ wee bịa ebe ahụ wee na-ekpekwalu Chineke ekpere, wee na-ayọkwanụ Chineke ife bụ mkpafa, ma na-etokwanụ Chineke ebe ahụ. N'ọkwa ya ka a na-akọwa na ya bụ nwoke kpọ ndị ọrụ agha ya wee ruo ebe ahụ wee sị ndị ọrụ nche ya na fachelu n'ala ka nyanwa gbagoo n'elu jebe ekpere, nke bụzikwa na ndị ntọrị mmadụ si ebe ahụ wee tọrọ nwoke mmadụ with Reverend Sister onye nke nọkwa na ya bụ mountain. Dịka ya bụ ife na-afịa n'ihu akwụkwọ nke anyị fụkwa na ebe a na-akọwa na ndị ntọrị mmadụ akpọgokwanụ ndị ezinụlọ be Chief Sir Jesco Oil wee na-agwafa na-aya enyefa 17 million naira, wee mechaa sị na ndị ntọrị mmadụ sikwazi na-aya enyefa 1.5 billion naira. Hei, nke bụ na anyị ifuru otu nwata nwaanyị onye nke si na afọ ya bụ Blessing Eze Okafọ, na ya bụkwanụ nwa Chief Sir Joseph Eze Okafọ, pụtalụ n'ihu akwụkwọ wee na-agwa ndị mmadụ na ife kpatara eji wee tọrọ papa fa abụ nwanne ya nwoke onye nke a na-akpọ Joey Zaza, nọ nke ahụ kpatara eji wee tọrọ papa fa, na Joey Zaza na-apụta n'ihu akwụkwọ na-ekoga na-eko uko na-eme ka ndị mmadụ mata na o nwere ego, kama na ya bụ ego na Joey Zaza enwekwa ego ọbụla, n'uko ka ọ na-eko n'ihu akwụkwọ, nọọ maka ife ọ na-eme n'ihu akwụkwọ na-egosi na o nwere ego, ka ndị ntọrị mmadụ ji wee tọrọ papa fa bụkwanụ Chief Eze Okafọ. Ya bụ nwata nwaanyị wee na-akọwa na fa ji bankị 40 billion naira, na ego a unu na-eche na fa nwere na fa enweghịkwa ya bụ ego, na papa fa bụ Chief Eze Okafọ na nwanne ya nwoke bụ Joey Zaza na fa ji bankị ụgwọ, na fa akwụbekwa bankị ụgwọ fa ji fa, na fa na-ekwe ndị ntọrị mmadụ 50 million naira, dịka ndị ntọrị mmadụ gwara fa 1.5 billion. Nọ ndị brọgati so wee na-eme ife kpatalụ na ndị ntọrị mmadụ ji wee bugo ya bụ ego 1.5 billion naira, na ndị brọgati kwudebe na fa nwere ego, na ndị brọgati kwudebe na papa fa bụ Jesco Oil, na ndị brọgati kwudebe na mpafa nwegasị free station nwee kọmpini ebe a na-arụrụ foil, na ya bụ ego adịghọ ka ndị mmadụ si wee na-eche ya, nke bụ na ya bụ ife ebutere ọgba aghara n'ihu akwụkwọ, ndị kwe na ndị ekwere. Ụfọdụ pụtara na-asị na ya bụ nwata nwaanyị n'ọkwa fake news, na ya bụ nwata nwaanyị abụghị nwa Chief Eze Okafọ, na nwa Chief Eze Okafọ ama mpụta n'ihu akwụkwọ a dịka ụdị ife a si wee dakwasị ezinụlọ fa, wee pụta na-akọgheri ka onye egbuwara isi, na-asị na nwanne ya nwoke kpatara eji wee tọrọ papa fa, na onye bụ nwa Chief Eze Okafọ na ife o kwesịrị ime dịka ụdị ife adakwasị afa bụ ije na-ekpe ekpere a na-ayọ Chineke ka ndị ntọrị mmadụ hapụrụ fa papa fa, na nke anụnwa ya bụ nwata nwaanyị pụta na-etinyekwu ọgba aghara n'ihu akwụkwọ. Ife fa dekwa ka ndelu na ama akwụkwọ m onye a nọkwa ma ebe ọ nọ wee mee, na ụfọdụ na-atị na ọhụ nwa ya, ụfọdụ na-atị na ọnwụ ya, na ama akwụkwọ nọ nwa ya ka ọ na ọhụ nwa ya, ụfọdụ na-asị na ofeke akaụntụ, na onye ọbụla eyekwa na ya bụ nwata nwaanyị ọnụ, na ife ọ na-aka abụrụkwa eziokwu, ebe ụfọdụ na-asị na inegodo ihu ya bụ nwata nwaanyị anya, ma nekwa n'isi o bu n'isi anya, na oyi egosi na ọ bụghị nwa ya bụ nwoke, na isi nke nwa na ọkpara Bob Marley, na ihu ntutu ya etochisigwe, na otu a ka isi ndị nwere ego na-adị. Hei, ama akwụnụmo onya ka anyị pụtazi tata anụnwa bụ Saturday 15th of August 2026. Onye nke bụ ọnụ na-ekwupụtara ndị uwe ojii na Anambra steeti bụ Tochukwu Ikenga wee mee ka ndị mmadụ mata na-ahapụgokwanụ Chief Eze Okafọ ya na Reverend Sister eji ya na fa, kama na fa bụ ndị uwe ojii ya eme nyocha na nzacha. Ọ sị nọ ma ndị udo na-achị ma agụ na-eche mba ya na ndị ọrụ agha niile enwere na Anambra steeti na-arụ ọrụ iji wee na-echekwaba ndụ na akụ na ụba ndị mmadụ, na fa ya agba mbọ ma lụsie ọrụ ike ka ejide ndị mere ife anụnwa, na fa ya eme nyocha na nzacha ka fa bịazie kọọrọ anyị ka nya bụ ife si wee mee. Fa akọbekwo na enyere ego ka ọ na-enye ha ego,
fa akọbekwo ka nya bụ ife ti wee mee na akwụrụ ụgwọ wee hapụ ya ka ọ na-akwụghị ụgwọ na ife nya bụ onye uwe ojii gwara anyị bụ na-emecha nnyocha na nzacha malụ ndị kpalụ nya bụ nkịta o ji wee ghọrọ ngịga nọ mgbe ahụ ka fa ya abịazi wee kọọrọ anyị ka fa na ife si wee jee ka esi wee hapụkwanụ Chief Sir Joseph Ezeokafor. Kenebekwanụ Chineke n'isi nwoke mmadụ. Unu makwa na ndị Ekwulọbịa ji maka na-atọje nya bụ nwoke wee sị na fa ama nlizikwa ji na nya bụ emume iri ji fa kanyegoro na oya echerugodo na nkọ dịka esi wee tọrụkwanụ nwanne fa nwoke, mana unu afụgokwanụ na Chief Ezeokafor na-ahapụghị ya aka nọkwanụ n'ọnwa Ọgọst eji eme emume iri ji. Unu fụ na fa ya kontinuzi ma rikwanụ ji fa na fa na-erizi ekịta anụnwa nya bụ ji a na-abazikwanụ fa n'ahụ, a na-eri ya a na-anụ ụtọ ya na ọ bụghọ mgbe atọje nwanne fa nwoke onweghọ ka fa ya eti wee ri nya bụ ji maka na a na-eri ya ihe ada anụ ụtọ ya. Ọnọdụ ka nya bụ Chief Joseph Ezeokafor o si akwado obodo na-akwanyite obodo na-emekwanụ ka obodo na-aga n'iru. Ekene dịkwalụ Chineke ka a hapụrụ nwoke mmadụ nke butezie na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ntu anụnwa a hapụrụ ya na ọ ya amalụzikwa ife na ebe ọ bụ na ọ na-eje ọ malụ na obodo adịghọ mma chịrịzikwa ndị ọrụ sekuriti ya aka nni aka ekpe na nke abụrụzikwa nke fa cheru ka ya jee pụta na fa ya ada esozikwa ya ihu n'azụ. Ebe ụfọdụ na-asị na ya emezikwa n'ụdị misteki anụnwa ọzọ, ebe ụfọdụ ndị mmadụ nọ wee na-asị na nke a hapụrụ ya na ọ na-efozikwa ya na East ọzọ n'ọkwọ n'Ọka na ya bụ nwoke dụkwa ka ọ ya anatazi n'oge na nke ikpeazụ a na ọ ya sị ka ya jegodo ezumike jee zuo ike maka ife o nwere ike ịgabiga n'aka ndị ntọrị mmadụ anụnwa na ọ ya adịkwa otu na ọ ya adịkwa ịbụọ. Unu mana onye ndị ntọrị mmadụ ji n'ihi ya dị eche uche na ịmahụ na ndị isi mkpụrụ mmiri tọje ụkọ ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa ịmahụ ka ịnya iwu ọkụ nke fati wee dị. Ekene dịkwalụ Chineke o, anyị na-ekenekwa ma ndị ntọrị mmadụ ka unu hapụrụ nwoke mmadụ deemenụ na unu anwakawo ka anyị na-echezikwanụ ndị ọrụ nchekwaba enwere na Anambra steeti emechazie ka fa kọọrọ anyị ka esi wee hapụ nwoke mmadụ. Ọkwọ nke nna osi ka m wetara unu udo chekwanụ ndị nke moo onye na-agakwo ọkụkọ ti onye na-akpakwa anya ufie efionu ya. Unu afụgokwa ife merụ nwoke mmadụ ka ndị ọzọ welụkwa ya wee mụrụ akọ malụkwa na obodo adịghọ mma.